Ogbu na kedo. Yes, nkochi ya zero. Yatagbo. Amam ne ya de surprise kan bele tata, bia bia tu ega. Yes, of course. Oh, that is how my mood is. Of course, I don't know. Ogbu na say kan be go kan na do kuo. Asin kan be let us talk about tomorrow. Ogbu ne, imakwana December ru egbo. Ogbu ne, imana December is fast approaching. Yes. Isi kwana kagbo January mo na gbe wori here. No, say nothing. Imakwana December ru egbo. Nene ilu ya. Inugwa na arụsị ndị be ndụka nke enwe nka ndị be ọgọ ebe a ndị arụsị be ha ụmụ ya niile n'obodo Igbo ndị be ndụka ụmụ ya niile n'obodo na-eme ọfụma ha ncha na-agbata jiyere ha ncha na-eme ọfụma arụsị be ha na-emere ha elu na-emere ha ana ogbu ebune na arụsị be ndị oje ha arụsị be ha na in fact ha gbachagwa ana n'obodo a niile ha na-azụ elu na ana ha zụchagwa ana n'Owerri ogbu ebune Nguma na arụsị ndị be Cyrus onye tọrọ. Nguma na ma-ajọ Nguma na arụsị ndị be Cyrus onye tọrọ. E butere arụsị ndị be ndị ahụ na July 2004. Mbute ga ebe a na September 2004. Iji tere boss weta arụsị ya. What's your problem? Oto ọ na-emere henu na ana. Nnara ebe mụ na ga kedu ya ọgwụ just chere. Ị na-ekwu na ihe ndị ahụ ị naghị alụ the news ka ọ gịnị dị. Koni na te pretend that they don't know that all some doesn't even know here. You want me what a woman. In fact, we go go no come with it. We go na anya ba. Iya bu McLaurin's whiskey. Oh yeah. I'm when the gold is coin na alo. It's what we call whiskey kalaka. Mo pata o betel me go ba na ha go telu ye. Me ye. Mo ya dia ba. So that you drink no nature. Ogbu bu na nyere ngi mandate. From now to 20th December, actually for result. In fact, you enter 20 billion. From now to 20th December, 20 billion can turn in to avoid embarrassment. From now to 20th December, in fact, you're not like me. I want to go 20th December. Okay, check it. It's an ass. You know me, you can't share me. I'm the trick. You may hear. Mbano, I want to from now to 20th to 20 billion. If you don't do it, you have money for the world. Tell you, I put a pan on the tongue recording. It's a genasi. Damn me, let me show you how sweet I am. Hey! Omo so ta gwa woku. No respect. No manner of approach. God have mercy on Hey! We will not compare you to other gods. What are you saying? When the infantry now compare him to other gods. Yeah. Omakwa him na aga biga. Oma him na pass through. Nwoke omakwa him no n'ime ya. Hey! Nwoke akwa red flag o. Mana cherekwe o. Oto shi diri nwoke a, oto shi na-aba mba. O nwetekwa m ebe ọ ga-egbuokwa m isi o. Run o. Ọ ga-egbuo m isi oge ọ dịkwa dị merụ m ahụ. Ma nke a nọrọkwa ebe a. Na anọkwa m na danger. M ga-achọkwa ma nwe. You get luck.